Ndewonụ ndị Igbo be anyị, kenene. Ndewo. Ndị Igbo be anyị, anyị bịa ngụ akwụkwọ kwuo nie. Anyị bịa ngwa N'oyibo. N'oyibo. Anyị ga-atapịa n'Igbo. Anyị ga-atapịa n'Igbo. Kwukwe na okwu ka ndụ mụ anya. Unu ekwu n'okwu ka ndụ na-alalụ ụla. Kwuo na okwu ka ndụ mụ anya. Ya bụ, kedu aha akwụkwọ anyị chọọ ngụ chelu? Look up. Kwuonụ look up. Look up. Nene. Look gịnị? Oh. Kedu ihe bụ look n'Igbo? Chelu, agịdịgba nwa, kedu ihe bụ look n'Igbo? N'anya. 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 Ngwa, papa nnekwu, kedu ihe bụ look n'Igbo? Kwuo n'anya. N'anya. Kedu ihe bụ, ọ si look up, kedu ihe bụ up n'Igbo? Oke nwa. N'anya n'elu. Kwụọ n'aka. Unu kwutere, agịdịgba kwụgodi aka biko, kwụọ aka, kwụọ aka, kwụọ aka. N'anya n'elu, nya look up. Nee, ka anyị gụzie anya n'uju ya. Every night before bed, I set up my telescope and look up at the stars. Kedu onye na-ekwu ya na onye na-ekwu ya? Kedu afịa? Anyị amara afịa, kpọrọ afịa, mana ọ nwaanyị. Ọ nwaanyị ọkwụ ya? Anyị mara. Nwaanyị ka ọ bụ. Nwaanyị. Ọ sị nọ. Nwoke. Ọ bụrụ nwoke maka okele isi. Ịbụrụ isi okele. Ọ bụrụ nwoke, ịbụrụ iyori ntị oyi. Normally, ụmụ nwoke anaghị eyi iyori ntị. Na nwoke na-eyi iyori ntị bụ nya ịmago mkpọchi ntị, nya oke show. Nya oke show, mana ọ nwaanyị ka emeli iyori ntị. Na-eni anya, unu ga-ama na ọ nwaanyị. Mana anyị amara gịnị afịa. Papa doro anyị amara afịa. Every night before bed. Ka ihe bụ every night, oke nwa? Every night. Agịrịgba nwa. Anyasị niile. Anyasị niile. Wow, kwụọ aka. Kwụọ n'aka. Agịrịgba nwa kwụọ aka. Kwa anyasị. Agịrịgba nwa kwụọ kwa anyasị. Anyasị. Kwa anyasị. Anyasị niile. Anyasị niile ma ọ bụ kwa abalị. Kwuonụ kwa abalị. Kwa abalị. Ya bụ every bụ kwa. Night bụ gịnị? Anyasị. Anyasị ma ọ bụ abalị. Kwuonụ abalị. Abalị. Ma ọ bụ kwukwe anyasị. Kwuonụ anyasị. Before bed. Ka bụ bed? Ka bụ bed? Akwa. Akwa ebe a na-eme gịnị? Alalụ ụla. Ịma na akwa akwa. O nwere akwa nwee akwa nwee akwa nwee akwa. O nwere akwa nwee akwa nwee akwa. Kụọ n'onwe unu aka, unu zatara ya. Kụọ n'aka, kụọ n'aka. Ọ sị, I look up at the star. Ka ebe bụ star? Apapando. Papa nnekwu nọ. Apapando. Dị ike. Isi na ogene. Apapando. Kpakpando. Mba mba mba. Chere ka m jụọ agịdịgba nwa. Agịdịgba nwa, ka ebe bụ star n'Igbo? Star. Kpakpando. Wụfu aka n'ọnụ wee kwuo onye ndị Igbo na-asị gị na ha chọọ ịnụ onu. Na ha mara ibu. Kpakpando. Isi gịnị tinye nye mkpu papa? Kpakpando. Ee, kpakpando kwuo na ya. Kpakpando. Kpakpando. Ọ bụrụ apapa, ọ bụrụ apapando. Nọ kpakpa kwuonụ kpakpa. Ikwu kpakpando, kpakpando. Eche m na isi akpakpa akpakpa. Ọ bụrụ akpakpa ka ikwu papa, oke nwa. Ngwa kwuo iwe ikwu. Apapando. Ihe na-emezi nwa. Apapando, apapando. Ọ na-amị aka, na-amị aka. Apapando. Nwa na-akpakọrọ ụwa abụghị ka ike gwụrụ nwa. Maka o jere papa ịchọ nlara ụla. Ịchọ nlara ụla papa. Ịchọ nlara ụla. Nwa ike gwụrụ ya, nwa jere akwụkwọ. Nwa bido ụtụtụ jegide akwụkwọ wee lụọ na 3:30 abịadunete wee a na-anatalụ 4. Ịhụrụ na ike gwụrụ nwa. And gịnị na-akụ? 8 akụgo nya ọkwa oge ụlapa nya ka o ji emezi nwa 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 dekedeke ka uli ede. Ngwanụ, unu ga-eje na baa na echi ebidokwa ọzọ, ọkwa ya? Yes. Unu ga-eje na baa. Yes, Mommy. Ee, mbọsị ọzọ anyị bidokwa. Ngwa, kụọ n'aka, kụọ n'aka, kụọ n'aka. Agịrịgba nwa, kụgodi aka na nke unu mere iri. Nwa, sịnị ka emesịa. Adanna. Emesịa. Ka emesịa, ka ọ dị n'ụwa ọzọ.